Chukwueke nwa abịa mme, Chukwueke nwa abịa mme, eze na-ekpechala ọgwụ. Chukwu na ọgwana gị bụ obinigwe ọgọdọ ya na-akpọ n'ala. Ọkwana gị bụ adịrọ n'ije na ije agara aga. N'ọkwana m onwe bụ alụsị odumgbe odinala ndị ọzọ ọgwụ na ama bụ eze na mkpọkụ n'ụbọchị taa. Wee na-asị na nke bụ nke bụ isi bụ mbụ na isi njedebe bụ ogologo ndụ na arụsiri ike. N'isi ụwa niile gbaa gburugburu, kachasị n'isi Solid FM. A sị m na Solid FM ya dịka echi na echi agwụrụ agwụ. Ise. Na Solid FM ya bụ isi mbụ na mbụ. Ise. Na Solid FM ya bụ ọkacha ibe. Ise ise ise. Wee na-asị na ọdịnala ya na-ebu eke na unu ga-ebunye Solid FM enu. Ise. Maka na ebe a bụ ka mba ụwa niile ji wee maa na ndị Igbo ka nọ ndụ. Ise. Ji wee maa na mgbọrọgwụ Igbo ka kwụsị ike. Wee na-akpọku Chukwu, na-akpọku udo, na-akpọku odo, na-akpọku iyi ojii, na-akpọku odumodu, na-akpọku aja na ngerebe isi igwe, wee na-akpọku aja na Igbo niile dị n'iche n'iche n'isi Solid FM. Wee sị anụ ọka ibe ka bụ banye na-eje banye na-ana. Ise. Ibe niile na-alụ ọrụ na Solid FM, ibe ọma ibe ọma ya bụ nke m. Ise. Gbagbu n'aka nri mma. Ise. Gbagbu n'aka ekpe mma. Ise. Gbagbu n'akụ na-abọ nke ụwa mma mma. Ọdịda aghara abụ nkebe. Ise. Na ndịgo ya abụ nkebe. Ise. Ee, maka na nna ya rara ori ji ọkpa gbawa mgbo. Otu a. Wee na-asị na aja Igbo si Solid FM jebe. Ise. Na nwere iwe ya emebe. Na kakaka amakọrọwa. Ise. Ijiji amakọrọwa. Ise. Wee na-asị ka ara bụrụ nwoke bụrụ nwaanyị bụrụ nwaanyị bụrụ nwoke bụrụ ikwu bụrụ ibe. Na-ege Solid FM kwa ụtụtụ kwa ehihie kwa mgbede kwa abalị. A sị m na ndụ onye abụ ya. Ise. Maka na Solid FM bụ ụzọ ndụ na eziokwu. Maka na akwụna ọdịnala Igbo kwudosie enyi ike, ọdịnala na-ebu eke. Ezi ikpe. Nwoke na-ege ya, nwaanyị na-ege ya, ndụ ya ya adị. Ise. Ikwu na ibe na-ege ya, ndụ ya ya adị. Ise. Ochekiwa ya eme Solid FM na nne ege Solid FM. Atalina bụ mmaji mmaji n'ebe onye ahụ nọ. Ise. Ochekiwa ga-eme ụmụazị na-arụrụ Solid FM ọlụ. A sị m ọdachi ekwekwa n'onye ahụ. Ise. Wee na-akpọku Chukwu na ọbọ na aja Igbo na-asị ya biko dododo nọ n'isi ụmụ Igbo na na mba niile dị n'iche n'iche. Isi olu na Igbo na ya. Wee na-asị na Igbo ọma ya emela anyị. Ise. N'ọdịnala Igbo anatahụkwanụ, and ọdịnala Igbo ya pụta Igbo. Ise. Ọdịnala Igbo ya pụta Igbo, ọdịnala na-ebu eke. Onye mere ihe nna ya mere abụrụkwa na ajọ ibe. O mere ihe nna ya mere abụrụ ajọ ibe. Nwoke mere ihe nna ya mere abụrụ ajọ ibe. Nwaanyị mere ihe nna ya mere abụrụ ajọ ibe. Anyị wee sị na ụzọ anyị sogbu ụzọ okporo ụzọ nna anyị ba. Ihe nna anyị ba ji wee kaa nka, wee bie ndụ kaa nka. Na ndị nna anyị ji wee bie ndụ wee kaa nka bụ ọdịnala Igbo, ụkpụrụ ọdịnala Igbo na-ebu eke ka ji wee bie ndụ wee kaa nka, wee dị kaa nka, wee nọcha 100 years, 200, 150, 300. Ibe ndị nna anyị ba nọrọ karịrị akarị. Na ibe ndị nna anyị ba nọrọ n'ụlọ nọchasi ike ka ndị ọcha ji ede n'akwụkwọ wee sị na ọnya ka Joseph na-anọ, na ọnya ka Israel na-anọ, na ọnya ka Michael na-anọ. Ọ ndị Igbo na-adị ndụ dị ruo 350 years, 400 years. Ọ ndị Igbo na-adị ndụ nụọ nwaanyị nụọ 200 wife na ọ bụrụ ndị ọcha na-anụ ya. Ọ bụ omenala Igbo. Wee na-akpọku Chukwu Okike Abịama, wee na-asị na omenala na-ebu eke ka ibinye n'ike na ebube. Ana ọkụ na-anọ ọsọ obodo ọsọ agwa na awara Igbo anya n'obe agụ na ama echi. Ee, aja na n'ike. Asị m unu biko kenen. A na-agbaji ụdị, ana ọgụ, ana ihe ijike agama. Asị m unu niile kwu mgbakọta, ana ezi agụ igbudo. Mmọnwụ ji nne, asị m unu niile kwu mgbakọta ekwe. Ani ngwo eke, asị m mgbakọta ekwe n'olu na omume. Nakwa n'isi ụmụ Igbo, ebe na ebe ọbụla onye Igbo anọ na n'iwe ọma ya emeri ya. Ise. Ebe na ebe ọbụla onye Igbo anọ na iwe ọma ya emeri ya. Ise. Ndị nke na-achọ nwaanyị ya anụ nwaanyị. Ise. Ndị nke na-achọ di ya anụ di. Ise. Ndị ụkọrọ ibe na-akụ ụkọrọ ibe ya ebe ha nwetaba ibe. Mgbe na-akpọku Chukwu Okike nwa abịa na asịkwa nne kwana ibe ananyere anyị na ananyere anyị mmanụ anwụ, ananyere anyị ibe olili, ananyere anyị ndụ. Na ibe olili abụọ ana Igbo nyere Igbo, na ọ ya apụtawala anyị ibe, ana ọ ya abawala anyị uru. Ise. N'oke mgbe ndị be anyị rapụrụ ọdịnala anyị wee mebe ọdịnala ndị obodo ọzọ ka iwe oli ji wee kọba n'ala Igbo. Mana ezie na ụmụ Igbo anachitewo na omenala ọnụ ọdịnala dị bebe iwe oli wee mịa akwa n'ala Igbo. Na nna anyị bụ ana Chukwu Okike Abịama egoziri agozi, ana nnu na mmanụ, ana mmiri, ana mmanụ anwụ, na onwere iwe kọrọ akọ n'ala Igbo. Ji niile dị n'ala Igbo epu ewu ome. Akpụ niile dị n'ala Igbo epu ewu ome. Mkpụrụ osisi niile n'ala Igbo ji ebu, ha niile dị na-apụta n'ozuzu oke. Mgbe na-akpọku Chukwu na aja ana, sị gị biko kene dododo eze na-ekpechala ọgwụ. N'ụbọchị taa anyị nwa ekwugburu ya bụ okwu na ele nwa ji okwu ekwe esi wee dị. Wee kpọkuo odumodu akwụkwọ na-atọ na ndụ, kpọkuo ọdalị mmiri eje ọgụ ike ọtọgbọ maka eme n'aka. Sị gị na-ekwenye ya na ụzọ Solid FM agbọkwala ụzọ mmiri. And ụzọ ụmụ Igbo niile agbọrọ ụzọ mmiri. Ise. Adịghị ọma emere na onye ọbụla. Ise. Irukwa n'ụzọ adọm Igbo ma ọ bụ alụ. Ọ ka anyị kwuru ya ka ọ dị. Ise.